Ee, ọ chọ isi n'elu moto a tụfuo ya. Why go down? Abeg, leave am, leave am. Leave am, abeg o. No be thief you be. Na thief, leave am. You be you enter I motor. don tell am Who say you make ask? come down. Say Who na you you ask? go here wa. Who you ask? Leave am o. Hey, ka ja mota ka ja wurin police ja gaba, ja gaba. I go show you who you be. Oga wait. Oga, who you ask for you enter the motor? Wait Who make you I come ask? down. You no go come down. My friend, you no go come down. You must go go there. Put your hands inside the motor. Nke isi bụ esi. Ọ sị na ọ maba moto fa ama mma ori ka ọ chọ izu bịa. Ọ ndị ori corper. Ụka ọkwa ndị ori corper. Onye Hausa ama ihe ọ na-ekwu. Hey! Hey, leave am! Leave am, Leave am! leave am. Hey, leave am! Oh no, ọ ya bụ onye a dị guilty, ya bụ o ji wee arụ jizie ya oyi na. You no go come down. You must go go there. Abeg, leave am! Go tell am. Put your hands inside. O nwere onye a dị guilty. Ọ bụrụ na ọ dịlọ guilty, o nwere ka ọ ka isi na-eme. Ịghọta nna ahụ. Onye Hausa na-ekwu okwu na ihe ọ na-ekwu. Tell her send the motor. Onye ori. So for onye Hausa anụnwa ịdị brutal banyere ona a nweta ihe family ndị Hausa ndị ori corper. Onye Hausa bụ ihe ọ na-ekwu. And this guy kịta bụ onye Igbo. Ahụrụ m nnọọ ihe mere ụmụazị be anyị. Onye Hausa jide ya mee ya alụ kịta. Ifugo onye niile asị ya don leave am. O ndị ori corper ọyọba gị ya biko. Ekwu m ekwu na onye Hausa ama ihe ọ na-ekwu na onye a dị guilty. Eh? Ọ nwee ike ọ magolu n'elu moto a o si ebe a tụpụ copper ma ọ bụrụ na uche onye Hausa adịghị ya. Onye Hausa etego n'ọlụ a. Ọyọba gị ya biko. Eh? Ka nje gbachie efe iru m ama m ma ayọta biko. Ọ sịba gị ya no vex. Ka ka isi ezu copper ndị Hausa? Eh? Why you dey thief the copper? But you dey thief am. Abeg leave am, leave am o. Abeg leave am. Ọ ka ị na-afụkwa one day for the thief.